Ndewo na ụmụ Chineke. Ekele m onye ọbụla n'ụbọchị tata n'ọlụ ndị ozi nke ụbọchị nke tata. Mụnwa bụla Ala Igbo abịagokwa. Okwu ka m jiri bịa o wee bụrụ ozi ọganiru ka o wee dịrị anyị nwa bụ mmadụ na mma, ka anyị na mmụọ wee dịkwa na mma. Ụmụ Chineke, n'eziokwu eziokwu ọ na-abụ ihe mwute nyere m n'oge ụfọdụ na anyị nwa bụ ndị kpọrọ onwe anyị ndị ozi amaghọzi ihe ọ pụtara mbụ mmadụ ịbụ onye ozi. Anyị amazikwa ihe ọ pụtara mbụ ọrụ nke ndị ozi. M wee were okwu wee bịa n'ụbọchị nke tata maka na ọ dị ihe m fụrụ bụ nnukwu ihe kachasịzi ihe na-emebi ihe na ndụ anyị n'ụbọchị tata. Maka na ọtụtụ ndị bụ ndị na-abịa n'aka m, bụrụ ndị a na-ezi ozi, bụrụ ndị a na-agwa okwu, ana m afụzi nnukwu ihe mgbachi ụzọ. Ọbụnadị mgbe a rụchara nke ekwesịrị ịrụ maọbụ nke e chere na ọnyanwa bụ nke nọchiri ụzọ, adị afụ nke a o wee bụrụ obere ihe ma nọ nnukwu ihe n'ime ndụ mmadụ ọbụla. Wee sị ka m kwupụta ya n'ụbọchị tata maka na ọtụtụ n'ime anyị bụ ndị Igbo, especially n'ebe ụmụ nwoke nọ, amara ihe bụ ani obi, ihe gbasara ani obi. N'ụbọchị ndị a, most of the people na-abịakwute m n'ọnọdụ izi ozi, ihe gbasara ani obi a na-adapụta n'ime ndụ ha. Mana ị na-ekwuzi okwu ani obi, mmadụ asị gị na ya aghọtakwaghị ihe ị na-ekwu. Ọ bụrụ na imechaa nke a, ịgbachaa afa maọbụ zichaa ozi, nke a agbapụta, nke a agbapụta, ihe gbasara ani obi a bịa nọchie na-ekwusi okwu ike, mmadụ asị gị na ya amaghị ihe bụ ani obi. Nwoke for that matter, ọ sị gị na ya aghọtakwa ihe na-ekwu gbasara ani obi. Ya nwa ka m bịara ka anyị tinyeke n'ọnụ n'ihe gbasara ani obi a n'ụbọchị tata, ka onye ọbụla bụ nwa afọ Igbo, nwa afọ Biafra ọbụla mara amara na enwere ihe bụ ani obi. Ani obi a m na-achọ ka m kọwara unu maka ya kịta na-emebi ihe n'ọtụtụ ebe dị iche iche. Maka na ijee na ngwuru dị iche iche tata anaghị ihe a, ọtụtụ nkume ani obi etufugo ya. Onye chọba ịrụ ụlọ, ọ chọcha ihe ọ ga-eme ọfụrụ, o jee nee nkume ani obi nna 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 ha ji wee zọta obi, obi ahụ ji wee bụrụ obi ya. Ha jee ebe anwa jee bọpụ ya bụ nkume ani obi, abọpụ ya, bọrọ ya, tụfuo gbusisi osisi niile eji wee guzobe nkume ani obi ahụ, were rụzie ụlọ ebe ahụ. Mgbe ahụ ị rụrụ ụlọ ebe ahụ, mgbu ọnwụ malitezie na ya bụ ngwuru maọbụ nnukwu ihe isi ike malite, ihe a na-aga otu ọ ga-esi wee na-aga, ibi n'izie isi nọ mmadụ na-eme gị. Ịnọkata ijee n'ụlọ ndị ekpere asị gị nọọ ihe nna nna ha metere, nọọ nyanwa bụ ihe ji gị. Ee, n'eziokwu ihe ndị nna nna mere, mana ọ bụrọ mmete ha metere emete, nọọ ndozi ha doziri ka gị nwa ghasara. Ngwa ngwa ị ghasara ndozi ahụ ha doziri, o wee bịaba gị ụgwọ, o butere gị ihe isi ike. Ịmakwa ihe nna nna gị ha gara na ndụ a wee guzobe nkume ani obi a ha guzobe. Ịmakwa ihe ọ gara na ndụ a wee nweta ebe ahụ dịka ani obi, mana gị nwa bụ mmadụ ebinye je bọọ ya, bọpụ ya. Unu ndị ngwuru emee meeting, family meeting, ndị ekpere na-akpọta bịa, ndị ekpere atụ iri unu alụ, ihe edebere ebe a dịrọ mma, ọ na ọnya nwa kechiri akara aka unu, ọnya nwa mere nke ọ ya mere nke ọzọ, na-abọta nkume ani obi nna unu jee tụfuo. Biko, enwere m okwu m chọrọ ịgwa unu. Okwu a m chọrọ ịgwa unu bụ maka unu ndị ekpere a na-eje abụọ ọgwụ unu na-edebero, unu ndị ekpere a na-eje ebupụ mmụọ unu na-ebuterọ, unu ụmụazị na-eje ebupụ mmụọ ndị nna nna unu butere, unu na-amara ebe esi bute, unu na-amara ka esi bute, unu amara ihe e kwuru na mmụọ ahụ na-eri. O nwere onye nke jere wee jekwute m, o wee bụrụ na ọnwụ erughị eru nọzi na ngwuru ha, na ọ kazi nkụ, onye a na-anwụ, onye a na-anwụ, onye a na-anwụ. Kedu ihe butere ọnwụ? O wee bụrụ na o nwere mgbe a nọgidere ihe ọmụmụ wee si ike na ngwuru ha, otu nwaanyị wee bilie ije
wee sị mba na ya nwa ama nnọkwa ka ome na ya ama nwụchukwa dịka ndị ọzọ nọrọ n'elu ya na ya ama nnọkwa na ngwuru a nọgide nwụọ na-atụghị atụ na amụghị amụ ma ọkwa na ya mụọ nwụrụ na ya ma eme ya na ya ga-ejekwa ije. Nwaanyị a wee pụọ wee jee dịka anyị nwa bụ ndị ọdịnala ndị omenala si eme. Kedu ihe a ga-eme? Na ya chọrọ ka amụba ọmụmụ na ezinụlọ a, ọmụmụ batakwanụ ya nọdo. Ewee gwa nwaanyị ihe ọ ga-eme, na ọ bụkwa na o mechaa mee na gị lekwe ka ị ga-esi mee, nekwe ka ị ga-esi mee. Nwaanyị wee sị na ọ dị ya mma, biko o wee kwubie wee buru mmụọ a wee bata, wee bụrụ mmụọ nke ọmụmụ. Mmụọ nke ọmụmụ ọ bụ ajọ ihe? Nwaanyị wee guzobe mmụọ na-enye ya nri. Onye ọbụla alụtara na mbara ezi ahụ bido tụba ime mụba nwa. Ụmụazị wee na-anọ ngwuru wee jupụtezie n'ụmụaka. Ọnya ka o ruziri na nke ọgba. Oru na nke ọgba ụmụazị adịghị emeziri mmụọ ahụ ihe. Anọrọ na ha adịghị emeziri mmụọ ahụ ihe. Mmụọ a na-agagharịzi na-eme ka ha chetakwa na anyanwụ bụkwa mmụọ wetara ọmụmụ na mbara ezi a. Wee kpọta ndị ekpere wee bịa. Ndị ekpere wee jee lee mmụọ ahụ, eburu mmụọ bupụ, ghasasịa, kebe agbụgbaba ọkụ, mebe ihe niile, reject ba, kansụl ba, bandba, emegide ihe niile a. Kịta kedu ihe na-eme? Mmụọ ahụ wee werezi iwe wee pụọ. Mgbe mmụọ ahụ pụziri, ọnwụ wee bidokwa n'isi wee gbugbu ụmụazị ahụ niile. Ọ na-egbu okenye, ọ na-egbu ụmụazị, ọ na-egbu okenye, ọ na-egbu ụmụazị. Ọkwa o jere jekwute m, nsị a lekwa ihe m fụrụ. Ọ sị na ya amarakwa about it. Ọ kpọba foonu n'obodo fa. Asị mbakwana ha amarakwa maka ya o, na ọkwa ka ejekwukwa onye okenye, na o nwere onye okenye a ga-ejekwu. Wee jekwuru onye okenye wee kọrọ ha sị ha n'eziokwu na ọ dị otu a, mekwe nwaanyị dị otu a mere ihe ahụ na mgbe anwa. Ngwanụ aghasaala ihe, ọkwa mbido ka a ya ebidokwa n'isi. Kedu ebe ahụ a ya ebido kịta? Ebee ka ama na a ga-ebido? Ọ ihe niile a ka m nọ wee na-agwa okwu maka ya. Nkume Ani Obi a na-ekwu okwu maka ya. Nkume ọ bụ ihe ọjọọ? Ani Obi ọ bụ ihe ọjọọ? Mana itopute isi nna gị nye m ihe nketa nke m. Ọ bụ ihe nketa ahụ ị na-ana nna gị. Mgbe ahụ e nyeziri gị ana nke aka gị, ọ bụrụ gị Ani Obi gị. Mana ka m kọwara unu ihe gbasara nkume Ani Obi, maka unu ndị ga-asị na ihe a bụ fetish, maka ihe niile bụziri unu fetish. N'enyi ya, enwere ihe akwụkwọ Aịzaya kwuru. Aịzaya 51 from verse 1 nnọọ, gụọ ya tupu i ruo na verse 6, ị ga-aghọtasị ihe niile a chọrọ ka ịghọta. Maka na ọ sị, gị cheke n'echiche maka nkume ahụ nke isi na ya wee pụta. Nkume a bụ nkume edebere mgbe ị na-amarọ. Nna unu wubere ngwuru ahụ bụ ihe wetara nkume ahụ debe, were ya wee sụọ ntọala famili ya, ntọala ngwuru ya, iwee si na nkume ahụ wee pụta. Amụba unu. Ọnya ka akwụkwọ Aịzaya sị dị, gị cheke n'echiche maka nkume ahụ nke isi na ya wee pụta. Gị cheke n'echiche maka your ancestors. Aịzaya 51 from verse 1 to 3. Ịgụchaa ya, ịghọta ihe ebe ahụ na-ekwu. Gekwa ntị ọzọ ka m kọkwara gị ihe gbasara nkume Ani Obi. Maka na ịgụọ n'akwụkwọ Joshua chapter 4 from verse 4 to 7, ị ga-anụ ihe ọ gwara gị ebe ahụ maka nkume Ani Obi. O wee sị na mgbe ụmụ Izrel si, mgbe ahụ Mozis anwụgo, ọ bụrụzie Joshua bụ onye na-eduzi ụmụ Izrel. Ha wee rute n'orimiri Jordan. Ozi wee daa, maka na amaghị ka a ga-esi wee gafee nya bụ mmiri Jordan. Ozi wee daa, Chineke wee gwa Joshua okwu sị ya, buru na igbe ọgbụgba ndụ banye na mmiri ahụ. Wee buru igbe ọgbụgba ndụ wee banye n'ime mmiri wee kewaa ịbụa, dịka o mere n'oge nke Mozis na orimiri uhie. Mgbe mmiri kewara ịbụa, kedu ihe Joshua gwara ha? Joshua wee sị ha, ngwa ebo 12 nke dị na ala Israel. Ịbịa n'obodo anyị dị iche iche, ndị ọbụla nwere ebo ha nwere one ha dị. Maka na nke bụ eziokwu, ọ bụrụ na ịbata na Obosi nwere one ha dị n'Obosi. Ọ bụrụ na ịbata na Ọnịsha nwere one ha dị n'Ọnịsha. Ọ bụrụ na ịbata na Aka-Ọkwa nwere one ha dị. Ọ bụrụ na ịbata na Ịza nwere one ha dị. Ọ bụrụ na ịbata na Nsụka nwere one ha dị. Ịbata Enugu Ezike nwere one ha dị.
ọnyanwa bụ ebo agbụrụ maka na ịbata na ana ịza dịkwa ebo 12 ahụ Israel dị, ebo 12 ka ha dị. A na-akpọ ha Eziama 12. O wee si Eziama 12 ahụ dị n'ala Israel na ha banye, onye ọbụla banye ya buru okwute na shoulder ya buru okwute na elu ubu aka ya, na okwute ahụ nke ọ ga-eburu n'elu ubu aka ya, na ọ bụ okwute a ka a ga-eji wee kwuo ka ihe mere tata si wee mee. Joshua wee sị ha na ọ bụrụ na ụmụ gị topute jụọ gị kedu ihe okwute a nọ na ya, gị kọwara ihe mere n'ụbọchị tata. Den ọ bụrụ na ị chọzie ka ịgụgide wee gụchaa ya to the end, ịfụzikwa na emechakwara mgbe ha gbagotere n'elu, Joshua wee setikwa okwute 12 ọzọ nke nọchikwara anya ebe 12 nke Israel, wee setikwa ya n'elu mkpumkpu ofe mmiri anwa. Ha wee burukwa okwute nke ọzọ wee nabọ sị ha, mgbe Chukwu ga-enye unu ala a nke o kwere unu na nkwa, nwa gị jụọ gị ihe okwute anọ na ya, kọwara ya ihe mere n'ụbọchị taa. Ọ bụ otu a ka ụmụ Biafra, ụmụ Igbo si wee bido wee mebe ihe dị na nkume Ani Obi. O wee mee rute n'ụbọchị tata, rukwe na mgbe aka na-anụ agha wee na-anụta Ani Obi, na o nwere mgbe ọ na-abụ eje agha, ejechaa agha, anụta obodo ahụ n'agha, ewee ma na obodo a bụrụzie nke ha. Onye ekenyere Ani Obi nke ya, o were nkume sụnye ya iji wee mara na nke a bụ nke ya. Ọ sụnye nkume, ọzọnye ogirisi, ọzọnye ọgbụ, ọzọnye ichikere. O nwere osisi dịgasị iche iche ọ na-azọnye. Ụfọdụ na-azọnye ebube agụ iji wee gosi gị na ya azọtago ebe a, mana ma elu ma ala ogirisi ga-adịrịrị ya. Apụta fụrụ anyị amago na ihe a bụ obi mmadụ, Ani Obi mmadụ na-azọtagokwu ya azọta. Mana unu amarala na nkume Ani Obi a unu na-abọsịsị na-etufusi n'ụbọchị tata, lee na ihe ndị Fulani na-eme anyị. Fulani wee jiri ike wee na-abata n'ike, maka na o nwere ozi nkume Ani Obi dịnụ. Ngwuru one ma one ka ị ga-abata kịta ifu nkume Ani Obi na ya. Nkume Ani Obi Igbo, biko unu adịkwa sure na ọ ka dị. Kpatara ndị Fulani ji wee nwee ike wee bata na-eme ihe a ha na-eme n'obodo anyị, wee chefuo na obodo a bụ obodo mmadụ zọtara, obodo Chukwu nyere ndị Igbo, ụmụ Biafra. Nkume Ani Obi anyị ahụ, nke ahụ Joshua wuru aha ebo 12 nke Israel na mkpumkpu ofe mmiri Jordan tupu ndị ọzọ wee buru nke ha labacha. Unu adị sure na nke Igbo ka dị ya? Kedu ihe mere ndị Fulani ji eme ihe a? Ọ bụrụ ya ka mmadụ dị ndụ ga-apụta n'ezi ya ozi, nkume Ali Obi gị na-eti mkpu, Ali Obi be nna gị na-eti mkpu, ọ sị kedu ebe edebere ya, kedu ebe edebere ya. O so n'ihe na-eme gị ihe, onye ha sị gị na ya makwa ihe bụ Ani Obi. Ịjụkwa ya, ọ sị gị na onye nwa bụ diọkpara n'afọ nna ya, maka na nna ya akụzighọrọ ya. Eleghị anya nna ya akụzighọkwara nna ya, mana ọ n'ihi na anyị bịaziri si na Jizọs. Onwezi onye ma na Chukwu bụ nna anyị, onwezi onye ma na Chukwu okike abịa ma bụ ya nwe anyị. Ọ Jizọs nwezi onye ọbụla. Jizọs nwatakịrị amụrụ n'ala ndị ọcha bụ ihe nweghị. Onye amụrụ otu esi wee mụọ gị, ya nwakarịziri Chukwu na ndụ gị. Onye na-agwa ụkọ sị gị Jizọs, o wee na-echi anyị ọnụ n'ala n'ụbọchị tata. Biko asị m ka m kọwara anyị ihe ndị a n'ụbọchị taa, maka na ama m ụfọdụ ndị echefusigo ihe gbasara nkume Ani Obi. Ọ na-echizikwa ndị mmadụ ọnụ n'ala kịta. Ọkụ ya so na nnukwu ihe na-eme anyị ihe n'ụbọchị taa. Chetanụ n'akwụkwọ Jeremaya chapter 6 from verse 16, o nwere ihe o kwuru ebe ahụ. Ọ sị, gị kwụrụ n'ụzọ gbara ịnọ, gị kwụrụ n'ebe ahụ ụzọ gbara ịnọ. Chetanụ na anyị nwa bụ ndị Igbo na-anọkarị n'ebe ụzọ gbara ịnọ na-achụ àjà. What is the meaning of cross? Cross a ha wuru kwuo ya, mee ya otu a debe, si na obe Jesu na ọ gị kpọba isi ala nyebi ya. Kedu ihe cross pụtara? Cross bụ ịnọ ka ọ gbara, n'etiti ya a na-achụ àjà all the time. And ọnyanwa ka ha wuru cross wee debe n'elu, debe n'ala, debe n'ebe dị iche iche. Ha nwa n'onwe gị sịkwa ihe na ha na-achụ àjà mas, na ha na-achụ àjà mas a ha na-achụ na cross a ka ha na-achụ ya n'ebe ahụ gịnị ụzọ gbara ịnọ. Ọkwa onye aghọrọ nke agba n'ebe ụzọ gbara ịnọ ka ha na-achụ ya bụ àjà, ya bụ na cross.
ha ga-esizi wee debere gị krọs a n'ụzọ, ha wee were ya debere gị n'ụlọ ụka, ịbịazie kwụrụ n'iru krọs a mebe ihe ọbụla ị na-eme, aja gị na-aga straight to Rome. Yes, anyị na-edebe iwu ndị Rome, na-edebe iwu chi ha, na-efere ha mama ha na papa ha, na-edoziri ha ụmụnne ha ndị nwụrụ anwụ, hapụ ndị be anyị, mama m na papa m, nne m, nna nna m ahọrọ nkume Ani Obi ya tụfuo, na-eguzobe nkume Ani Obi ndị Rome. Esi na ihe ga-adị mma. Ka anyị chighatakwanụ n'azụ na akwụkwọ Jeremaya si anyị kwụrụnụ n'ụzọ gbara ịnọ, stand ye at the crossroads, look for that ancient path where your fathers walk through there and you will have peace. Mana ụfọdụ akwụkwọ nsọ kịta ekwerozikwa etinye ya that path that your fathers walked on. Okwerozi etinye ya, ihe o kụziri ya bụ that ancient path, but ekene dịrị Chineke na ancient path a ka dịkwa, na ha denyere ya. Ọ sị gị kwụrụ n'ụzọ gbara ịnọ, lee anya n'ụzọ nke ochie ahụ nke nna nna gị ha siri wee gaa ije, gị si ebe ahụ gaa na ebe ahụ na ị ga-enweta udo. Anyị ka na-eme ya n'ụbọchị taa, anyị adị emezi ya. Ihe niile bụzi fetish, ma nke dị n'akwụkwọ nsọ ma nke abụrụ adịrọ n'akwụkwọ nsọ, ha ncha fetish. Baịbụl a na-ebugharị adị ekwesị ka a gụọ Old Testament, ihe a na-agụzi bụ New Testament ka e wee nwee ike fụ na agbanyere gị isi n'ọnwụ ahụ ka ị nwụọ ya. Mana nwanne m, okwu m nwere ịgwa anyị n'ụbọchị taata abụrụ ihe ọzọ. Ani Obi abụrụ ihe ọjọọ, nkume Ani Obi abụrụ ihe ọjọọ. Ọ bụrụ na Ani Obi bụ ihe ọjọọ, kwụsị ịjụ nna gị maka ihe nketa gị. Ọ ka m gwa gị eziokwu. Biko, dịka a na-ekwu okwu maka Ani Obi, maka ndị na-amara ihe bụ Ani Obi, jụọ ese na be unu ihe gbasara Ani Obi, maka na enwere ike ọ bụrụ otu ndị be anyị si eme bụ otu ndị be unu si eme ihe gbasara Ani Obi. Mana Ani Obi bụ ihe dị adị n'ala Igbo. Maka ndị na-abịakwute m, Ani Obi abụghị ihe a na-akpọ dibịa ka ọ bịa mee ma ọ bụ dozie. Ihe a bụ ihe a na-edozi na ngwuru, ihe ndị okenye ngwuru na-anọkọta ọnụ kpaa na dozie ma ka ha ga-esi mee. Ịchọzi ịkpọ mmadụ ka ọ bịa nọnyere gị anọnyere, ịkpọ onye ahụ ọ bịa nọnyere gị, ọ bụrụ dibịa na-edozi ya. Nke ọzọ wee bụrụ ka anyị kwụsị na idisiv ndị mmadụ na ịrafu ha. Ị bịaruo asị gị mere chi gị ihe, gị kee ọgbọ na uke, gị mee nke a na nke ọzọ, imesi ihe ndị ahụ. Ihe mere o ji bụrụ na imechaa ya, ihe na-ebe aka na-ebe bụ na isitere ya na ntọala ya. Bido kene na Ani Obi nna gị, digodu sho na Ani Obi nna gị ka dị intact, na nkume Ani Obi ahụ na ebe ahụ edebere ya na ọ ka dị, iwe mebezi ihe ndị ọzọ. Ọ bụghị ya imechara chi gị ihe, mechara onye nke a, mechara onye nke ọzọ, chi gị ahụ ị na-emere ihe ebe ka ị chọrọ ka ọ nọrọ onye ndị ahụ. Onye na-enwere ozi Ani Obi, onye na-enwere ozi ebe obi, onye na-enwere ozi ebe ọ gbara ụkwụ, ịhụ gị ụkwụ n'ala, kopi ya na ngwuru ahụ, ọ nọgọzi na ngwuru ahụ, ị na-akpọ ya, na-akpọrọ ya gịnị ka ị mere ya ihe. Ihe niile abụ ihe ị ga-echetasị. Onye nwere ụlọ nwere na-abụ bụ na o jeche ebe ọ na-eje, ọ naba na bi ya. Mana kịta unu fọpụ nkume Ani Obi, nna nna unu na nne nne unu enwezikwa ebe ha bi. Nke a bụ nke unu ga-ama ama. Biko, ọ ka bụ mụnwa bụla Ọlachara Ugo na-ekwu. O nwekwa ihe ọzọ m chọrọ ka m gwa unu. Ọ na-abụ ndị mmadụ bịakwute anyị nwa bụ ndị omenala, ha na-esi ọnwụ ma ọ bụ ndị ekpere, ha si biko na achọrọ m ka ị rụọrọ m ihe dị otu a. Onye ekpere ekwete, onye omenala ekwete, nye ya chaji. Ọ chaji ya, o weta ego nye ya, ọ rụọ ọrụ ya datin, exactly datin ọ chọrọ ka ọ rụọ ọrụ ya. Mana ka nkọwara unu akụkọ, emesịa ihe niile a na-eme onye a ka na-emekwa ihe ahụ ọsịsị rụọ ọrụ ya, ọ gaghị adị ka arụrụ ya, ọ ka na-agagharịkwa. Ihe kpatara ya bụ na a nwere ihe adị na-ewepụ n'anụ tupu eri anụ, adị ewepụ ihe ndị ahụ. E nwere ihe ndị bụ ụzọ ị ga-emere mmadụ, ọ ga-abụ ịrụzieri ọrụ ya aga, mana ọ bụrụ na imeghị ya, ihe ndị ahụ niile gbachishiri ụzọ akwatuo ọrụ ahụ ma ị rụọ ya. Ọ bụrụ na ị mara ọmara ya today, onye ọkpata o ji bụ na mmadụ bịakwute gị ka ị rụọ ọrụ ya ọrụ, i burugodo ụzọ gbaa afa n'isi onye anwa. Ịgba afa ịjụ asịsị, biko ọrụ a m ga-arụ, kedu ihe ga-anọchi ọrụ a ụzọ ka ọ hapụ ịga. Egosicha gị, ịgwa ya onye ahụ, ịgwa ya onye a, bidogodu na nke anwa rụba, ịrụsizie ya tupu ị rụọ ọrụ onye ahụ ihe ọ chọrọ ka ị rụọ ọrụ ya. Ana m echetara unu maka nkụzi anyị na-enwe n'ụbọchị Satọde niile
ọ nkụzi nke anyị na-enwe n'obi abịama. Biko anyị na-echetara ndị mmadụ ka ha na-abịa ya bụ nkụzi, ịbịaghị ya n'ebe anyị na-eme ya, bịa n'obi abịama. Anyị nwere obi abịama, obi abịama anụnwa na platfọm anyị bụ obi abịama. Anyị nwere ebe anyị na-ekwu ya, na-akụzikwe ya, na-ewebata ya ebe ahụ. Ya bụ ihe m na-ekwu n'okwu bụ anyị nọ na WhatsApp, anyị nwere WhatsApp group obi abịama ka anyị na-akpụ ya. Ọ bụrụ na ị chọrọ ka adịa gị na ya bụ obi abịama, a ga-adị gị, maka ọ bụrụ dịka ị bụ onye na-ama mbịarute nwa abịarute n'ebe anyị na-eme ya bụ nkụzi, ịbata na obi abịama, ịbata na obi abịama, ị na-afụ ihe niile anyị na-eme. Inwekwa ajụjụ, itikwu ya asa gị ajụjụ. Onwekwa ihe ọbụla ị chọrọ ịbịakwa. Ọ bụrụkwa na ị chọrọ ịfụ m afụ ma na ị chọrọ ịkpọ m akpọ na fonu maka ihe dị aṅaa, ọkwa nọmba ka ị ga-eji wee nweta m: 08035151993, 08035151993. Ọnya ka ị ga-eji wee nweta m ma ọ bụ na ị chọrọ ịkpọ m akpọ. Ọ bụrụkwa arị na ị chọrọ ka ị banye n'obi abịama dịka m si wee gwa gị, werekwa nọmba ịpụta na WhatsApp fụ m, ị were nọmba isi biko adịa m admin, isi ha na m admin na obi abịama, a ga-adị gị. Ị na-afụzi ihe niile na-eme ebe ahụ, na-afụ ka o si aga, na-enwetasị nkụzi ndị ị kwesịrị inweta, ka a mara ka anyị si wee na-eje. Ghara ịbụ anyị na-eme ka ndị kpuru isi, anyị na-eje ka ndị na-aghọtaghị ihe ha na-eme. Rụọrọ m nke a, rụọrọ m nke a, arụọrọ gị ya, ịpụta ị na-ebe na ọgarọ wanyị na enwere ihe gbachishiri ụzọ ekwesịrị iwepụgodu. Ewepụ ya ka ngwunu. Mgbe anyị nọ n'ụlọ, anyị nwa bụ obodo na-egbute azụ, anyị na-egbute azụ nke ọma. Ọ bụ na mmiri tachaa, o wee ruo mbọsị anyị ga-eje ka anyị jeje gbuo azụ n'ebe ahụ mmiri takọnacha, a na-akụ ekwe, onye ọbụla apụta. Eruo ebe ahụ, e nwere ogwu na akịrịkọ na mgbakọcha na ihe niile mmiri butechere na-adịcha n'ime ebe anwa. Apụtagodo akụ ekwe kwuo na mbọsị dị otu a ka a ga-ejeje kpochaa ebe ahụ. Den ga-ejegodu jee kpoo di place, kpochasịchaa ya, rụọ anya, rụchasịcha ma uke juru ebe ahụ, ebupụcha ya ebe ahụ adịzie mma. Mbọsị a ga-abịazi igbu azụ, abịa gbuo azụ. Otu a ka ọrụ a mụ na gị na-arụ dị, otu a ka ọrụ ị na-abịa ka arụ ọrụ gị dị. Abịagodu ogwu na akịrịkọ ga-egbochichi ụzọ gị ma ọ bụrụ na arụ ọrụ a. Ihe ọbụla ga-eme ka ọrụ ahụ a ga-arụrụ gị hapụ ịga, ga-eburu ụzọ dozisie ndị nke ahụ, wepụchaa ya, fụ na ụzọ gị adịgo mma, na onwe ọrụ ọbụla a rụrụ gị na ọ ga-aga. Ịghọta ọnya maka iji wee na-ekwu okwu ndị a. Biko mbọsị ọzọ anyị ejikwere ihe ọzọ wee bịa, mana onye nwekwara okwu ma ọ bụ ajụjụ n'ihe gbasakwara nke a ekwuru taata, ihe gbasara n'obi a, maka na afụrụ m n'eziokwu ihe njisi ka m kwuo ya bụ na afụrụ m na ọtụtụ ndị nọ n'isi n'ihe gbasara n'obi. Onye nke ị gwara ụkwụ sị emego m nke a, emegoro m chi m nke a, emego m ọgbọ n'uke, emego m ndị amoosu, emego m ndị a na ndị a, mana ka ị mesịrị ihe niile ahụ, ofu mmụọ ka na-eti mkpu n'isi gị. Ya akwa gị ibu mmiri, ofu mmụọ ka na-eti mkpu n'isi gị. Ana m agwa unu eziokwu, ka uche anyị dị n'ihe anyị na-eme, ka uche anyị dị n'ihe anyị na-eme, ka anyị ghara ịbụ anyị sịkwakwa na anyị na-emekwa omenala a, ọ ka dịkwa ka isokwe ndị ụka na-aghọrịkwa mmadụ. Maka na anyị nwa na-emekwa ihe ahụ ka anyị si eme ya, abịakwa aghọtabakwa ya na ndị omenala nwa na onwekwa ihe ha chisef, na ọkwa aghụghọ ka ha na-aghọ, na ọkwa wayo ka ha na-egwu. Achọrọ m ka anyị nwa bụ ndị omenala dị ka ndị ụka, maka na ekpere niile ekpegoro ekpe na nke emegoro ndị mmadụ naracha ha ego, nweghị nke nwere isi. Ka anyị nwa bụ ndị omenala rụọ nke anyị ka ọ na nwee isi, ka amata na ike dị n'omenala. Biko o nwekwa ndị nzukọ ọbụla chọrọ ka m bịa kụziere gị ihe, chetana na ana m aga. O nwere ndị ezinụlọ gbakọrọ ọnụ sị m biko bịa weta nkụzi a, bịa na anyị chọrọ ya, ana m abịa. Asị m na nọmba m bụ 08035151993. Ndewonu. Ọlọlachara ugodo ekwu n'ime obi abịa maka anyị nọ, ọ bụrụ ọrụ nke ndị ozi. Ndewonu.